Ndewo ndị ọma njem ọnụ. Kedu ka anyị mere? Eji m n'aka na anyị niile nọ n'udo. Taa, ana m ewetara unu nkụzi nke anyị ga-esi n'ime ya mụta ihe. Gee ntị ka ịmụta ihe. Ndị Igbo na-atụ ilu sị, Egbe Beru Ugo Beru, nke si ibe ya ebela nku kwaa ya. Ilu a na-akụziri anyị ka nwoke biri, ka nwaanyị biri, ka ụmụntakịrị birikwa. Onye si ibe ya ebila, ka ihe ọjọọ ọ na-echere mmadụ ibe ya bịakwasị ya. Ọ na-akụzikwara anyị ka anyị niile biri n'ịdị n'otu, ịhụnanya na nsọpụrụ nyere mmadụ ibe anyị. Nke a mere ka m cheta ihe mere n'otu obodo n'ala Igbo. Ndị enyi abụọ bụ ndị ọrụ ugbo, Obinna na Emeka. Ubi ha nọdebere onwe ha. Ha nwekwara otu obere mmiri na-agbazinye mmiri n'ubi ha. Ha na-enyere onwe ha aka site n'ibinye ngwa ọrụ. Ha na-enyekwara onwe ha aka iburu ngwa ahịa ha gaa n'ahịa. Otu ụbọchị, Obinna chọpụtara na ubi enyi ya na-aka nke ya eme nke ọma. Ji ya na-agba agba, ọka ya makwara mma nke ukwuu. Nke a wutere Obinna nke ukwuu. O wee chọọ ụzọ imegide ya. Ọ sịrị, aga m emechi oghere mmiri si aba n'ubi ya, ka mmiri na-aba naanị na nke m, ka ubi m si otu a na-enweta ihe nke ọma. Ọ gara mechie oghere ahụ mmiri si aba n'ubi enyi ya. Ma mgbe chi jiri, nnukwu mmiri ozuzo zoro wee sachapụ ihe niile dị n'ubi Obinna. N'ụtụtụ echi ya, mgbe Obinna bịara n'ubi, ọ hụrụ na ihe niile dị n'ubi ya alaala n'iyi, mana ọ dịghị ihe mere ubi enyi ya. Nke a wutere ya. Ọ na-ajụkwa onwe ya, gịnị mere? Mgbe ndị okenye nọ n'obodo ha nụrụ nke a, ha kpọrọ ya sị, ọ bụ na ị chefuru ilu anyị nke na-asị, Egbe Beru Ugo Beru.